cheta na m gị bụ nwa afọ Igbo na-ekiri anyị ugbu a unu mana mgbe ụfọdụ ka ndị Igbo na-asị na ahịa ọma na-ere onwe ya mana mụnwa sị ahịa ọma na-ere onwe ya bụ nke a kpọsara akpọsa ọ bụrụ ịdọwa ya na warehouse isi ahịa ọma na-ere onwe ya mgbe ahụ nwere onye ma na ị nwere ahịa ọma ma ọ fọzie ma ebe ị dọwara ya ma ọ bụ ebe ọba ahịa gị nọ ma ọ bụ akara ekwentị eji enweta gị ma ọ fọzie ire onwe ya ya bụ ikekwa gị bụ nwa afọ Igbo ị na-atụpụ atụpụ na-atụbata atụbata ma ọ bụ nwe nke ị na-emepụta n'ala anyị ebe a bụ ọkaibe mana ikekwe mgbe ụfọdụ gị na ọ gasị njọ ahịa ọ bụrụ njọ ahịa ndị na-achọ ya bụ ngwa ahịa gị ahụ amara ebe ị nọ nke pụtara na ohere dịra gị ịbịa si n'ọnọkọ a gbasaa ozi nke ahụ ị na-eme tie mkpu ya ka a marakwanụ na iso na ndị siberenụ ya na-agbọ ya bụrụkwa mmemme ka ị chọrọ ime ga-achọkwa ka anyị bịa si n'ụlọ ọrụ anyị ebe a bịa chịkọlọta ya bụ mmemme gosipụta ya ka mmemme gị dịkwana ka ememme ndị ma ihe ekwe kwuru enwe ka ị ga-esi mefusie ego wee hazie mmemme mana etu ị ga-esi mezie mmemme gị ya dị ka mmemme ụmụbọyị ị chọrọ ịgba akwụkwọ ị chọrọ ichi echichi ị chọrọ ịgba ọfala ị chọrọ imepe ụlọ ị chọrọ ime mmemme ncheta ọmụmụ ị chọrọ ịkwa ozu with gratitude to God ọ bụrụkwa ozu with regret to announce ozu ndị katara ahụ merụrụ emerụ ga-achọ ka a bịa chịkọlata ya gosiri gị ya na ụlọ ọrụ anyị ebe a ma ọ bụ n'ọnọkọ a bụ isi mbido telivishọn ohere dịra gị ime nke ahụ anyị na gị ga-akarị agwa gị ihe a ga-eme ji ka ọ bụrụ ụtara ya bụrụkwa na ịhazicha na mmemme gị nweta onye isi oche na-achọzi onye isi ọnụ ga-anọrọ gị ụbọchị mmemme were opi igwe okwu wee hazie n'okwu o nwere ka esi ahazi okwu adịghị ka ọ kwesịrị ịdị gị kpọtụkwara anyị onwe ihe anyị ji onwe anyị eme wee ha asọmetụ a m dị ugbu a wọkshọpụ m faktọrị m kọmpanị m agwụla ọnụ a ụbọchị ọbụla achọrọ m afụrọ ụnụ ama na faktọrị agbaala ọkụ ya bụ ịkpọtụkwara m aga m abịakwa n'ụbọchị mmemme gị were opi igwe okwu wee haziere gị okwu ga-amara na o nwere ndị ma ka esi ekwu okwu ọ bụrụ na ịchọ ka anyị na gị karịa ka a ga-esi mere gị nke a ịchọ m na Facebook ga-achọba Gaddafi Kingsley na Facebook ị ga-enweta m etu aha Gaddafi Kingsley ịchọta m mụ na gị akarịa ọzọkwa gị chọọ m na Facebook ga-achọba Gaddafi Kingsley mụ na gị ga-akarị ebe ahụ na Twitter ga-esobe m na The Ambassador ya bụ DI Ambassador izibatakwara m ozi mụ na gị ga-akarị ị nwekwara ike izibatara m ozi na email ya bụ ịchọ izibata m ozi na email ga-ezibata ya na ya kpọtụba@yahoo.com ya kpọtụba@yahoo.com izibatara m ozi ebe ndị a mụ na gị ga-akarị ọ bụzi na anyị na-akarị mafụ na iji okwu na ihe anyị na-akpa bụ biznes enweziri ike site ebe a nyezie gị akara ekwentị ga-akpọzi akpọ anyị akarịzie ya bụ ọfụma ụnụ mana ihe eze gị maka ndị ntọ ihila mana ama m na ụmụafọ Igbo nwere onye ga-atọ ibe ya kama na nsisi ya na-egbu ya na eze isi ya ya bụ chọba m na Facebook Gaddafi Kingsley mụ na ga-enwe The Ambassador ya bụ DI Ambassador na Twitter mụ na ga-enwe email ya kpọtụba@yahoo.com ga-ezibata ozi mụ na ga-esi ebe ahụ nwee de anọ m na Facebook amara m na backbook ka ọ bụ ana m na Twitter ama m enwere ike nọ na spika anọ m n'akụkụ book ya bụrụ na onye na-ele anya ọ bụkwa Gaddafi ọ bụ ezi na ọ zakwara Kingsley Imo Kingsley Imo mba za Kingsley Imo ya nwe na-aza Kingsley hapụzie nke m hapụzie onye Imo kwa mana ka ịgba onye Abịa bịa zawa Kingsley Imo ị chọrọ ịhapụ Abịa bịawa Imo mgbe a bara m aha ahụ mgbe ahụ Abịa nọ n'Imo steeti mgbe wepụtaziri ihe hụlanụ onwe otu m ga-esikwa wepụtakwa ya bụ aha ịkara ị ga-adụ isi were affidavit zawazie Kingsley Abịa agaghị m azazi Abịa ime a m sara dị m mma ebe ọ ga-abụ o megide n'Abịa na-eti ikwu isi n'Imo ị nwere dual citizenship ọ nwere ya nụ enwere m dual citizenship ọzọ eke mara ọ bụrụ na onye unu na n'olu ya dị unu mma na unu chọkwara ka ọ haziere unu ihe n'ihi na ọ bụ ya bụ okwu anyị ọnụ onye na-eme ụka na-adịghị mma ya dị mma ya bụrụgodi mgbe a gwara gị ya bụrụ ka ọjọọ ọ ga-eme ya ka ọ bụrụ ka ọma chọọ ya na Facebook Kingsley Imo ọ bịa bụ ihe ị ga-achọta ya ga-achọwakwa n'ịchọ ya n'ebe ọ na-ekwu chọọ nke bekee na-akpọ Twitter chọta ya na ndị ụwa ọma Kingsley ị ga-enweta ya onwe onye nyere gị ekwentị
mana ị garuokwa ebe ahụ ị nwere ike hụ ekwentị gị mezi ihe dị gị mma aga m agwa gị ihe ị ga-eme mana asị gị dịka ị na-eme ya ị ga-eme gịnị mata akpa na ọ bụrụkwanụ n'ilegide anya onwe otu ị ga-eme mana na ihe a si n'isi mbido telivishọn ọ bụ ebe ahụ ka ị ga-eme gịnị o nwere okwu ọbụla iji ịga ebe ahụ ime gịnị ịwụsa ya ịtọgba okwu ahụ ozi ọbụla eziri ahụ n'ọkụ o ruola eluigwe zizie ya bụ ozi ya gazienụ ọ dị mma anyị ka nụkwa n'oge ihe na-eme n'obodo n'isi mbido telivishọn nwanna n'eziokwu eziokwu ịma mgbe ụfọdụ asị ebe a na-aṅụ mmanya ka a na-ekwu eziokwu ọ naghị adịkwanụ mma afụsị ọnụ na ajụba ebe o si eli nri maka na onye fụsịrị ụzọ si mụta ọkụ ịma na aghụghọ dị ya nke bụ eziokwu bụ na n'uche obi m echekwara m na enye ụmụ nwaanyị anyị ohere ha nwere ike ụfọdụ n'ime ha ọ bụrụkwa ha niile maka ọ nwere ndị ka e nyere Ministry of Petroleum mgbe e mecharaziri bịa na-ebughachi ihe mkpamkpa ha kpara onye nụ ya ọgbapụ uriom House of Rep ịhụkwara ha o mere mkpamkpa ha kpara ya dị egwu ya bụ ihe nọba ebu nọkwa be aṅụ enwe ndị ọjọọ na ụmụ nwaanyị nwee ndị ọjọọ na ụmụ nwoke nwekwa ndị ọma na ụmụ nwoke nwee ndị ọma na ụmụ nwaanyị mana ọ bụ na ileba anya etu ihe metụtara anya iru ala siri dị ebe ụmụ nwaanyị nọ maka na nwaanyị ga-amụ nwa wetu anya n'ala apịtọ nwa were ọnụ na-ehipụ ya imi were ọnụ na-amịchasị ebe niile na-ahazi nwatakịrị ewepụ ya akwa nke iwe nke ọzọ ọnyụ nsị apịkọwa ihe niile etu a ka ga-apịtọpede ihe niile atụpụta bụrụ etu a mụ na gị dị onye anya eru ha ala nwere akọ na uche agaghị emenwu ya ọ nwaanyị ka ga-afụkwa o nwere ike ebe mgbe nwoke nọ n'ụra na-ekwo ụra o tetana bịa sị ụmụaka ahụ kwado ha ụlọ akwụkwọ kpọje ha ụlọ akwụkwọ lọtakwa bịa hazie ihe dị ga-eri pụọkwa ga-agba mbọ nke ya ọ bụrụ onye nwere ọba ahịa ọ gawa ọ bụrụ onye na-anọkwa n'ụlọ ka ọ nọkwa n'ụlọ ahụ ka ọ ga na-achọ akwa ndị ruru unyi ọ ga-asa ebe ndị ruru unyi ọ ga-azakọ maka ilekọta ihe mere gịnị o doro ha anya ya bụ n'uche obi nke m echere m na anya kara ụmụ nwaanyị eru ala kara ụfọdụ ụmụ nwoke ya bụ ọ bụ na enwe ike nyetụkwuo ụmụ nwaanyị ohere echere m na ụfọdụ ihe ndị na-eme anyị taa nwere ike ọ gara ị na-eme anyị maka na o nwere ụmụ nwaanyị ndị nwere ike inye ọchịchị ha enwere ntachi obi ha enwere obi ọjọọ ụdị ụfọdụ ụmụ nwoke nwere mere ụfọdụ ụmụ nwoke ga-eji a na-ebu ego Naijiria a na-ebu ya ka ụwa ga-emebi echi apụtasị mụ na gị nwee olileanya 2019 ọ ga-adị mma 2020 ọ ga-adị mma Vision 2030 ọ ga-adị mma mana onye a na-agwa gị nwee olileanya ọ ga-adị mma echi na-ebu ego dịka ụwa ọ chọrọ imebi ka o buo ihe ha ga-eri n'otu puku afọ ka ezie ihe ọ ga-enwe nwesịrị ike ime iji fụ na olileanya dịrị ndị ahụ ọsị ha nwee olileanya na ọ ga-adị mma n'uche obi m ekwela m nke m ị chere na anya karịa ụmụ nwaanyị eru ala karịa ụmụ nwoke ka ụmụ nwoke ka anya karịa eru ala karịa ụmụ nwaanyị ọ bụrụ ma ọchịchị bụ nyere ịkarịsị agara m esi ka ebere ya mmegịnị nye ụmụ nwaanyị ka ha jide maka ịbata n'ezinụlọ gaa hụ na ihe na-aga nke ọma bụ na ọ dị nwaanyị n'aka gaa hụ na ihe na-aga nke ọma n'obodo ka m weregodi nke a maa atụ ịrụgide ihe niile na-arụ bata n'obodo ụmụ nwoke gba nkịtị ụbọchị ụmụ nwaanyị biliri nsogbu adịla a ga-achọpụtarịrị ya bụ ihe otu o siri dị ọ bụrụ na ụdị nke m masị ọ bụrụ na ọchịchị nke Naijiria bụ nyere ụmụ nwoke unu nọtụgodi n'ọdụ ka eburutu ya megịnị nye ụmụ nwaanyị ka anyị hụkwala nke ha bụ nwaanyị nyere ego baa ahịa Maazị Gaddafi enye gị ụdị ego ahụ ịba n'ara ịba n'ahịa dịgị mma ịba n'ahịa ara ga-agba gị maka nwaanyị onye ahụ baa n'ahịa ara ga-agba ya ara ga-agba ya ị na-azakwa Kingsley mụ bụkwa Kingsley ma otu ọbụla o ji dị anyị na-ekwesị kesị na-ekwesị tụkwara na oke megịnị ka enyeta ụmụ nwaanyị ohere ka ha mee gịnị chịta ọchịchị mekwara gịnị o kwekwara ha ekwe ọ dị mma ụmụ nwaanyị ibe m ọ na-anụgo ka esi tụlee ya bụ okwu ọ bụrụ na ọ ga-ekwe mme ụmụ nwaanyị unu ewerekwa n'ikikere niile unu nwere maka na unu nwere ikikere kpọmkwem ma nke eji ahazi jigharịa nwoke dịka di ma nke eji ahazi jigharịa ụmụ dịka ụmụ amụrụ ọ dị unu n'aka ụmụ nwaanyị
tikọkara na isi ọnụ tụmazi ma ụnọ si ihe ụmụ nwoke emege na ọ dị ụnụ mma ọ bụ na ọ dị ụnụ mma ụnụ ahapụ ya ka o mere mana ụnụ kpebie anyị chetara mgbe gboo mgbe ụmụ nwaanyị mere mkpamkpa ha mere Aba Women Riot ha mere ya bụ mkpọtụ ịfụrụ na akwụkwọ ncheta taa ya bụ history ude ya ka na-ede ụmụ nwaanyị ụnụ bulie taa ma ọ bụ echi si hụrụ ndọrọndọrọ ọchịchị Naijiria nwaanyị ga-abụrịrị prezident nwaanyị niile tọọrọ otu nwaanyị vootu onwede ebe ụmụ nwoke ji aza eje ma ọ fọzie mgbe ụmụ nwaanyị gara onye gawasịrị di ya sere ụmụ ya ịmazi na pati nwoke bụ flag bịara ọ gbaala chako ụmụ nwaanyị be mbiko ka anyị kwado n'onwe anyị na ihe ọbụla nwoke gere ime ọ dịka ụnụ na-ekwu ya ihe ọbụla nwoke ga-eme ụnụ nwa bụ ụmụ nwaanyị si na ụnụ ga-eme ya karịa menụ na ya ka ihe a na okwuru n'okwu bụrụ ihe a na-eme eme ọ dị mma etu a ka anyị ga-esi wee pịachi ya na-agba ihe na-eme n'obodo nke izu a ụnụ mara na ihe ọbụla nwere mmalite na-enwe ọgwụgwụ anyị atala ụkwa jaa eze dịka m na-agwa ụnụ na ofu nwoke ebe anyị gbakọtara egwu wee gbasịa sị onye gbaka anyụziri ugbu a akwụkwụ na-adọ ya etu a ka anyị ga-esi wee dọbiri ya na agba nke izu a ka egwu anyị gbafọrọ taa dịbazie ụbọchị otu Igbo a ga-akwa nne ya na masị ụnụ ka emesịa